Good morning, viewers all over the world. Our today's topic, to analyze it, summarize it. Our topic of today is signs of a marina. 1 minute. We now told you that there are so many things you will be seeing in your life. It is a sign that you have a link with water elements. 1. If you are on 1 minute, you will notice that you find it difficult to keep marks. Even when you get work, but over again, it's something with the mmiri. Ndị mmiri adịghị ewe iwe weta ya oke. Abata na ọbụ na mmiri rie mmadụ. Before rie mmadụ ọ ga-atụnite ya elu ugboro na abụọ. Yes, last warning before. And after few days, the person's corpse will be shown up. Because the mmiri adịghị akantagide. Ndị mmiri bụ ndị nwe obi ọma. If you are onye mmiri, you know that always want to be happy. Ndị mmiri na-abụ ndị dị very creative. Entertainment. Ime ndị mmadụ obi aṅụrị in one way or the other. Using what they have to make people happy is always what gladdens their heart. Ndị mmiri adịghị ewe iwe wefee ya oke. Ha ya ewe iwe, yes, mana obere oge ifu na iwe ya nweze. That is 1 minute for you. 1 mmiri na-abụ onye ihe more talented person. Maka na ndị mmiri nwere ebumwe mfu. Ndị mmiri adịghị ewe iwe wefee ya oke. Ndị mmiri na-anọ into entertainment, into music, into comedy, into ihe ọbụla ga-eme ndị mmadụ obi aṅụrị, because naturally ha na-abụ ndị egwu na-amụ. Ebudokwa onye mmiri maka ihe a, ndị mmadụ na-ada eteki ndị mmiri for granted because na ha na-enwe obi sarịsarị. So therefore, ịbụrụ onye mmiri malụ na ụfọdụ ndị mmadụ ga na-eteki for granted. Yes, all part of ihe ndị mmiri na-afọ. Then malụ na ị ga na-afụ ihe ndị a. Yes, malụ na ị ga na-afụ ihe ndị a. Mana ndị mmiri na-ebu ndị na-enwe ihe ọbụla ha tinyere aka ọ na-agaziri ha maka na mmiri agaghị enwe ilo. So ị bụrụ onye mmiri, rejoice because ihe ị nwere ka ndị mmiri adịghị anọkwa n'ụkọ, ọ dịghị eribido ha. Whenever origin, ndị mmiri will always have a way because of what is in them. Water is life, and you find out that whoever that offend you intentionally will never go scot-free. You know why? Because you are at peace with your mmiri, and onye a na-aṅụ mmiri, onye a na-emejọ gị na-aṅụ mmiri, and therefore ọ na-egbu onwe. And one thing about ndị mmiri again, na ndị mmiri bụ ndị na-abụ ndị mmiri ịfụrụ bụ ndị na-abụ obiọma ha na-adị too sarịsarị, and ha na-atụ ụjọ mmiri. Even ha ji atụ ndị mmiri a because align with your spiritual forces. Once you align with them, before now, you will conquer fear of ịbara mmiri. And so many other things we explain today. So if you want to watch it in full, visit my YouTube channel, Ogbuefi, Eze-Ana, ugochitubelu, oraifite. Ka watch it in full. Ọ bụrụ na ị nwere ajụjụ nwere na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri, send them message na WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672. Ka emesịa na ọ bụrụ na ọnwa ebe oje ji wee chụ aja, emechaa na ọ ya ekwu ome. Udo dịrị ọnụ.